My friends, my well wishers, my Facebook friends, Ọmụ Mafafọla Chimarin Temple. This message is to Shalom Elohim, the founder of Shalom Elohim Ministry in Enugu State, Ọfịafọla Sengina 31st. Onye tinyere m arụ ka m mee nwere im ngosi ka m gwa na ntị oke adịghị afụ ntị oke n'ọkụ. Nwanne, agwa m ya na ebe na ịma nna ka amalụ mme na mme nke bụ oke. Bịa Asaba, Asaba bụrụ Enugwu, bịazie ka mama bụ visitor, kama ma alụsị ndị bụ unu ka ibe ibipụ. Bịa Asaba, anyị na-eche yi. We are waiting for you. Live. Live and direct. Shalom Elohim Ministry, Afefula kwụsị gị bịa Asaba. 31st. On 31st. December. December. 2019. 2019, you are invited. I will go for. Ka nwere ego ọfụ arọ ọfụ. Yes, now. If you come and you go with your leg, never you, I will stop as a native doctor. Yes, now. Ị bịa nwee na awụta ụkwụ yi mụ Afefula agwụgwa yi, I will end you up. Your wife will put on white garment. Your wife will put on white akwa uju. Ị na-apụ ara ịgwagharị atụghị inwe respect. Ị na-agbakasị ọnụ na Facebook. If you know you have power, why can't you send your Holy Ghost fire, abi? Yes, now. To burn my shrine? Ị na-abịa burn my shrine with a bottle of kerosene. I swear with my life, I will burn down your church. Ịgwagharị atụ, you are a fool, bastard element. Chukwu kpọọ ya ọkụ ọtụgbawa nne yi. Ị na-apụ Shalom Elohim mgbe nne igwe Shalom nna mgbe ya. Nna ya. Shalom mgbe nne ya, onye oshi. Ije na school dị na-eme ndị mmadụ, you are a girl. Na-edeceive. Na-edeceive ndị mmadụ. Agwa my friends, gwa m na ọ ma onye bụ chere m ga-anụ ịkwakwụ ka nchi. Iwere ego ndị chọọchị Jerusalem na-ese picture. Onye oshi. Pastor na-ese picture, na-eme selfie na Jerusalem. Ee. Na-asị, "I love you, I love you white, I love you black." Anụ ọfịa ọmụ ọbụ ọfịa fụrụ agụ Igbo. 31st. 31st, tinyere m arụ. Why? Ka m menyụọ ya anya, ka anyị hapụgoro nke alụsị na ọgwụ apart, ka m dọka anyị, ka m dọka anyị, ka m va mmiri ọbara anyị wute ọnụ m. Machu m ga-ebuga efe lacha ọbara anyị n'ọnụ m. I swear I will suck your blood with my mouth. Bịa hụ the fit, bịa ka mami ka m jidegoro ego, ka m nwe sponsor ga sponsor nwi ịbịa Asaba. Bịa na bịa. I'm inviting you 31st. Fool. Happy Xmas. So wherever you are now, receive grace of God in the name of Jesus. Thank you. I wish you testimonies in Jesus' name. Biko, achọrọ m comment on something. Ama m na ọ dịrọ important ikwu, mana I want to say it just to free myself. Ewe one brother a na-akpọ Ọfịa Agụ dibia, a young man dibia na social media a na-akpọ Ọfịa Agụ. Ọ na-abụla ọ na-ekwu okwu, somebody a na-akpọ nọmba 080 this and that. So m na-ene ihe aha ya for a long time n'afọ na the young man na-ewe ground every day. Ọ na-ekwu maka pastors, na condemn ndị ụka, na condemn Church of God. People are na-asị ya ise, ise, ise. A lot of people achọghị iche ise, mana ha na-atụ egwu maka na ọ dibịa, maka akpọ afa dibịa otu anụ ndị mmadụ obi amapụ ndị mmadụ. So ndị mmadụ na-ewe power kpụrụ pastọ gaa police station, lock ya up. Mana native doctor, ha na-atụ egwu karịa ewere dị oji. Ha na-atụ ndị dibịa egwu, ha na-atụ ekwensu egwu. Ikwute okwu pastọ kịta na Naijiria, ndị mmadụ ewe iwe, mostly Igbos ewe iwe, katọ aha Chineke, si gị no ka anyị namazie na be anyị fewe alụsị. No problem, onye ọbụla welu his own belief. Thank you. But gụwa bụ Ọfịa Fụlụ Agụ malitere kwuo maka ndị pastọ. You are the native doctor. Nothing concerns light and darkness. Biko, ihe ị ga-eji wee ma na Chineke dị egwu, ọmụa bụ pastọ m na-eme ka ọkwụ ihe wee jewe eme of Shalom Elohim Church. Mụa na-asị gị bido taa ka igwe ma na Chukwu dị egwu. Si m from today, m bịa buo ọgwụ dị na be gị, ọgwụ a niile dọrọ na be gị, ma nke ọ na-abụrụ ijebe ịlụ mmadụ ọrụ na mmiri a na-asị gị ise, ise, ma nke ọ ma nke adọdobe gị, ma nke anụ efuru igbu ọkụkọ ime, nke anụwa, nke ọbụla imelụ, the whole world na comment, onye ọbụla na comment, onye ọbụla na comment, nke ọbụla imere, onye ọbụla na comment. Egwu na-atụ ndị mmadụ. E nwere thousands of people na-alaikiri ihe anyị na-eme, mana ha marọ nọ maka na ọ dibịa. Ọ bụ na pastọ na-ekwu okwu a ga-emebiga afa the pastor. Ha. Ndị mmadụ aga destroy ga afa the pastor, damage afọ ya, sị gịnị ka gịnị dị bụ ihe ọma ọ na-akọ. Mana ihe mara na Chineke dị egwu bụ Jehova ahụ ifụrụ aha anyị na-ekpelu. Bido taa, si mụ abụrụ Pastor Nnaemeka Ọkwụ, m bịa bupụ ọgwụ ahụ dọrọ na be gị, ma nke dọrọ na mmiri, m ga-abịa buo ya. Ọ Pastor Nnaemeka Ọkwụ eke ihe wee jewe mee, si m bịa buo ọgwụ ahụ, ka m bupụ ọgwụ niile ahụ dị na be gị, gbaa ya ọkụ, tọọ luzie all of them, gbaa ya ọkụ. Enweghị ihe na-eme opeka dị very small. I can do more than that. Jehova chi nsigodi na mụ bụ pastor agaghịzi ekpere Chineke, God will still choose other people, because a lot of thousands of pastors have been chosen. So mind your own business, mind your own work, mind your own native doctors, mind your own native doctor you are doing. Na onye dịka gị wa na-ekwuzi okwu maka ndị pastọ kwa na ndị pastọ na-analụ bride price. Why ndị pastọ emezina na ị na-ekwu eziokwu? Who are you? Kedu onye ibu ipelu mpe si m bụ ọfịa afụrụ agụ ka ebe agụ nke ahụ dị na ndị mmadụ yere ulum ị na-anọ n'ime ya? It's an open challenge. Si m a ga-eme ya live video ka m buo ọgwụ niile dọrọ na be gị ahụ niile. Mụ bụ Pastor Nnaemeka Ọkwụ, Shalom Elohim Church in Enugu State, Nigeria, ka m bịa buo ọgwụ ahụ dị na be gị, gbaa mebie everything niile, damage, ka ị ma na Chineke ejego obodo niile, ka ị ma na ihe a na-akọ abụrọ film, ka ị ma na ihe a niile ị na-watch na TV na-afụ the whole world, na Chineke dị egwu na ihe ọ na-eme karịrị. Ada amachukwu aka, ada amachukwu aka. Emego m ihe karịrị ya. Mgbe abụ dawalụ, abụ dawa aka dawa, ịma na Chineke na-akpa mkpamkpa, ịma na Jizọs Kraịst jere ije n'elu oke osimiri. You don't have any power to talk about Church of God. You don't have any power to talk about pastors. You are too small. Ipelu mpe ọfịa afụla agụ. Ọmụ a na-ekwu, I don't care. M sị gị stop talking about pastors, and from today I'm waiting. Ndị mmadụ, achọrọ m ka ndị mmadụ sị m ka a gwa gị na m sịrị ị ga-afụ video a, mana afụkwa sị m bịa buo ọgwụ a dị na be gị. Ọ bụrụ na e nwere nke a na-adị emetụ aka, sasị m na-adị emetụ nke aka na o metụkwala nke aka ọwụọ, aga m ebupụta ya ilo, mebie ya, ka ịfụ na ihe a na-eme karịrị na Chukwu karịrị. I'm waiting. Ikwu okwu, asị gị ise. Ịchụ aja na mmiri, asị gị ise. Ime nke anụ, asị gị ise. You are now like ịmakwa ndị mmadụ na-atụ gị egwu. You are a small boy. Ịbịa na-abịa akọnt, ịbịa na-abịa asị na nke a mere, nke a ji na-akọzi about pastors. Tell mpe, you are very small, you are too small, you are very small. You can't do it. You are very small. Our God is a great God.